Igbo ndị ọma ji eme ọnụ, Igbo mụrụ nze mmụọ ọzọ ya pụtanakwa n'ụbọchị nke taata wetara ozi dị mkpa anyị ji wee bịa n'ụbọchị nketa mana ọnwụkwa na onwe ife na-eme n'ala Igbo anyị fọrọ sị ka anyị wetara unu maka na nwanne anyị nwoke anọ nwana n'akụkụ ebe a apụtago wee tigbe mkpu n'okwu unu si na agwọ ọfọzi na-agọzikwa eke biko nụ na nwanne nwoke osendịrị ego mgbe ọ nọ obodo oyibo lụgharị ụlọ lụchakwa anya bụ ụlọ claims ownership of the house ya bụ ya wee na-etizi mkpu ha na ha agbacha na mgbe ụfọdụ oge ụdala na obi ha na-ele n'ike na-achọghị ịgbawa famili niile aka wee yegbuo ụmụ Igbo biko nsi gbatala ose na-eme aka maka na ụlọ ọ lụchara dosazi aka nwanne ya nwoke si ya na ọ nweghị ihe ọ ya eme ya na o nwere n'ọya nwa wetara ige ji olu na mana ebe anya nwa lụchara ya bụ ụlọ na nwere ife ọ ya eme kizikana nke bụ mmadụ ịbịali thank you very much nwanne gị nwoke nọ mba ofesi n'izinatala gị ego ka ịlụalụ ya ọlụ ịlụchakwa anya bụ ọlụ kwechirizi ọkụpazi adị ha ọzụzụ na ịma mpụ kwechirizi aka gị na nwanne gị nwoke bịa zọba ife azọba ya bụ ife wee bụrụ ife mwute wee bụrụkwa na ife na-eso eri nne na ala Igbo anyị biko nụ geenụ nwanne anyị nwoke anọ nwantị n'ụnụ ka unu n'okwu akwa mmiri n'ụlụ n'ọnụ mmiri a o kwuru maka anya bụ ife ewute ka ya mgbe a na-eche anya bụ vidiyo ya bụ ife nwere ka o si metụta anyị n'ara wee sị mba ka anyị tinye vidiyo maka ndị ọzọ nọ mba ofesi na-ezijere nwanne fa nwoke ego ka fa lụọ asị na blood is thicker than water mana ihe ụfọdụ na-emezi their own blood this time around na ọgwụzizi adịzi ka ndị ezi na aka enyezila nwanne ka akazi enyezi aka karịa ụmụ nwanne karịzịa ikwu na ibe biko nụ enekene na vidiyo anụ nwaka unu soro fụkwa na nwekwefe ya mụta na ya mụta mgbe na-enechazi ala abịakwa titie okwu ọnụ n'ife ọzọ dịkwa oke mkpa na ya ụmụnne m ndị Igbo ndị na-ebe dị iche iche na-ege anyị ntị n'oge dị ka nke a nwanne anyị nwoke n'ebe a nwere mkpesa ọ chọrọ ime n'ihi na abụ mkpesa ya bụ nsogbu abaala iyi ndụ egwu nakwa oke mmegbu ọ na-agabiga site n'aka ụmụnne ya ọ ga-aka mma ka o jiri ọnụ ya kọwara anyị kpọmkwem ihe ahụ bụ ihe ọ chọrọ ka ụwa niile nụ maka ya. Nna aha gị ọ gịnị? Samuel Anosike. Onye ebe? Onye Nnekede Umudibia Nnekede. Nnekede. Ọ dịba bido n'isi kọtọrọ ụmụnne anyị ndị na-ege ntị ihe bịara kọrọ anyị n'ọfịs. Enwere m mkpa rịọ too much. Nsikwa na m abịa kọsara gị. Ọ wụ kemgbe m bara abroad which ejere m abroad without onwe help of my elder brother ọpara nne m ọma mma m ji gaa abroad but ma nụrụ ebe ahụ na struggle na-ese ndị ego ka kọntrị gara ya ọ wụ Malaysia wee ebe m shi lọta so ma ga Chineke meere m ebere ma kpatawa ego na-akpata ego na-ese ndị era ka ị tọrọ m immediate brother m ka ị tọrọ m Shia gotara m ala 6 plot ye gotara m Shia gotara m 2 plot na town ye gotara m Lexus Jeep ye gotara m. Ị na-enyecha ego ndị a? Ana m enyecha ya mee enye ya ego si m ga zụala m ha plot jụọ ya si ọwụ ego ile the house plot ahụ ọwụ ya chọọ 400,000 mashi okay anyị goo ya anyị na Nnekede azụ Catholic Polytechnic ya sị m that place ahụ ga-aba 3 dekin mihoji akpata n'iri ego anyị ga-eji arụ 3 dekin ga-amasị ya no problem aga m arụ ya ebe ọwụ ụlọ mụ na gị ga-ebi ọkpa m sisi mebidoro m ụlọ m na-arụ ụlọ na-ese ndị na nwanne m ego ụmụnne m a na-agba m sị m ihe nwee ihe m ọhụ ga ego m na-ese ndị which esendịara m like 6 million onwe ha ọbụla m hụrụ so ma gwazie m si oke he mere m ga-alọta bịa denu he mwepụ ga owezi ma bịaruzie ma hụ si he mwepụ ga wezi machi oke ka m ji aka m ego ọbụla m ji lọta mgbe ị lọtara ahụ ya gịnị ka ị gwara ya olee etu gịnị ya shiri ma jụọ ya si ya nwanne ụlọ na-erụga ihe ọwụ ego m si gị ego m sendịgara gị ọwụ otu iji ruo ya ya si ahụ otu ahụ si ruo ya ma gwa ya si oke gịnị mere
ego niile m sendegara gị ụlọ ọjị dị ụta ole level ụlọ ahụ mgbe ị lọtara? ọ jọsụrụ rụọ ya ruo ya just level for the first deck odeki ihu ya odeki ihu ya. Okay. So unfortunately masị ebido deki wee ya sị m wefu aka. Ya sị gị gịnị? Mwepụ aka n'ụlọ gị? N'ụlọ m. Okay. Mwepụ aka ma jụma ya sị gịnị mere m ji wepụ aka ya sị m lọta m ga-egore ya moto. M ga-egore ya moto. Ma ha na ga-egota moto ya eje Lagos kpatara m Lexus Jeep tata o kwesịrị ibu moto abụọ alọta. Mgbe ị gwara ya na ị ga-egotere ya moto? Yes, agwara m na. Mgbe ị gwara ya na mgbe ahụ ị na-enye ego moto ọ ga-eji gotere gị? Asị m ga-egotara ya moto ma ị lọtawa ịbatawa ma m kpata ego. Oke, ịkpata ego. Ma m kpata ego. So akpọtakwa nne m ego onye na-arụga ụlọ yi na ya ga-ebi na investment ihe ọkwanụ first time m ịbata. Ya sị m m ga-azụra ya moto ma gwana ya sị ya sị ihe m nwere ike imere m ma ha bata kpọrọ nwaanyị m jee gbaa ya akwụkwọ mee ka ma o wepụ akụ n'ụlọ. Chere ka anyị ghọta ya ka ndị na-ege ntị na-aghọta gị ọfụma. Mgbe ị lọtara gịnị ka ị chọrọ ime? First of all ka ị rụwa ụlọ gị then mee gịnị ọzọ? Ahụ m lụọ ụlọ m rụcha ụlọ ahụ ma laghachi back. Eche m isi na ị ga-agba nwaanyị gị akwụkwọ. Agbachara m n'akwụkwọ. Mgbe ahụ m lọtara si m arụpụta ụlọ na-alaghachi back which eji m akwụkwọ lọta. And onye a na-betụrụ m aka sị ama ha ga-alaghachi. Nwanne m nwoke a ị na ọpara nne m because ọ bịara ọpara nne m bịa lee anyanwụ. Ọ bịa lee anyanwụ anwụ dị one iwu ihe n'ụlọ because anwụ ka obere. Ọpara nne gị gịnị ka ọ na-arụ? Onwe ha ọbụla ọ na-arụ ke na m rụga ụlọ ugbu ya ka o wee mesin. Ọkwa ihe mere m ji si ya ngwa na-elekọta the place m na-ese ndị ego gị na-elekọta ya. Onwe ha ọbụla. So at the end of the day 6 million ị sendịrị ihe ọrụ kwara ụlọ gị wụ na dekin awụhụkwana ya awụ ọkụ ya? Awụhụ ya awụ. And all 3 dekin ka ị chọrọ ịrụ? Yes. Okay. So ma je ego moto Toyota prevail to my younger sister with di ya na-agba ọkada. Ma egocha moto ahụ tinye school of driving mene driving license. Ekwucha nwanne gị nwoke bifo anyị gawa na nke ọgọ gị ka ekwucha nke nwanne gị nwoke ahụ. So ya akụrụ gị aka sị na ị gaghị alaghachi Abalịshi ọzọ. Ya sị ma ha ga-alaghachi. So kọchagoro akụkọ famili gị. Since ahụ mele n'anya ama m ihe m ga-emezi meje gbaala ya akwụkwọ to ndị obilobi kinsmen. A na-ekpezi ikpe gbasara ụlọ. Ekpegidere dị ikpe kpebie dị ikpe ekpechana dị ikpe ọ na-awụzi ife. Gịnị ka ekpere? Ekpechana judgment o wetara his own talk ma ewetakwanụ nke m. Then ọ na-awụzi nwa ojezie Lagos jeje lee ụlọ m anụga. Then asị anyị weta 5,000. Kemgbe ahụ ma kwụọ 5,000. Kemgbe ahụ ihe dị ka how many months? Like 7 or 8 months. Okay. Ekpechara dị ikpe adịna etekichara statement mana ya. Ashudu wete 5,000 ma kwụọ ke m ọ chọghị ikwu ke. Ha na-ahụrụ ọpara nne m aga jejere ala anyị. Okay. Ala family anyị ala mpa m kee ya abụọ nye nke a etọrọ m ọpara nne gị a o keela ihe nna nnu? Okebe onwebeghị ọbụla. Oke ọ na-ere ya gụrụ ya jere ya were ya si ya ahụ ga na-eji ya na-alụsa anyị ọgụ. Then ya ga-ekpere ka na ịrụgala m ụlọ na saịdị ya ha etimuzo together. Okay, esi na ọ rere ala mezie gịnị? Kee ya abụọ nyezie this my brother ka ya tọrọ m direct si aja rụ m ụlọ m ahụ. Chere ọpara nne gị rere ala nna nnụ ala nna were ego retere n'ala kee ya abụọ nye ya si aja rụ m ụlọ m nyezie nke hụtọrọ gị ya jee rụwazi ụlọ gị ahụ. Ya jee lụwa ụlọ m ahụ azị na ọwụzi ike gị. Yes. Ọ dị mma, gaa n'ihu. Then ma o nyere ya ego ahụ ya rụwa ya menwe information because ebighị m na my village. Okay, ebighị na Nekede. Ebighị m na Nekede. Ma gaa ebe ahụ hụ
je gbajima to my kinsmen ndị kpege ya si lekwa ihe m na-ahụ then nwedira m ndị okenye abụọ na-aga ebe ahụ ị na ndị because ọ wee Biafran soja o ji eji Biafra eme m intimidate onye Mazọb nọ Mazọb yes ahụ ga-egbu m ahụ ga-ata m meje die ya baa m ọgụ kụkasịa kwụọ m merụsacha m ahụ n'ụlọ ahụ ịrụga anyị ji iti ga ọmụ n'ụlọ ahụ m rụga ya emerụsacha m ahụ so anyị si ebe ahụ gbaa ọsọ maka ndụ anyị then ndị na-asị m gbaa polisi je rịpọtụ polisi nnekede ịnọ n'ihi agwa mejie je rịpọtụ ya kemgbe ahụ ikpe ahụ na ebe ahụ onwebeghị polisi mere onwebeghị mere for now ya pere so with ihe ndị ọzọkwa m chọkwara ịrụtụkwa aka ọwụ naanị because emphasis mana ụlọ ahụ ọ ka na-arụ ụlọ ahụ ka ọ ka arụga ya o dekiele ya ụlọ gị o dekiele ụlọ m wala because mgbe ahụ ọrụ ga ya mma bịara bịa mee ya arrest ndị polisi si ya hapụ ya ọpara nne m si ya na ya na-arụ ya ebe ikpe ahụ ndị ahụ ikpe nụkwa na polisi ya na onwere ka isi ga-agwa polisi na onye adịghị kwa ụlọ gị agwakwala m nwu gịnị ka ha mekwara nwechekwa m wetakwa ọnada ego for arrest and m onwe m kwana ejitikwa m ego ị na-agbara ụmụ ihe ndị a because abịa m ele anya ole ndị kụrụ gị ihe a o nwere ihe m hụga gị n'anya ihe ọwụ mbụrụpụta ụwa ka ọwụ ihe akụrụ gị akụ ọwụ ndị ụmụ kọtụ ndị ọpara nne m kụrụ gị ha n'anya because o rekwara ala anyị o rere ala anyị jee were ya nye ya ndị mmadụ nga anya ha amahụ anya saịnị hụ then anya mata jee to this thing jee to ọhịa anyị notice esi ihe ụwa ọhịa anyị o reele ya and Chineke mebere ọwụ oge omenala ha ọ narabere anya stọpụ ya eje state CID jeje eme ntịrị shamiwe courtis anwụ onye isi ndị court nwehụ gbuo m ka m nwụọ because ọ gwara m even gba m si that amịhụ ihe niile m na-azọtara ya onye m mụbere ụmụ nwaanyị atọ amị ha mụtabeghị nwa nwoke so ọ baghị uru gị nwee ịzọwa akụ na ụba ihe ndị m na-azọ adịghị onye m na-azọtara ya adịghị onye m na-azọtara ya that ihe m niile m na-azọ ọhụụ rubbish. So ole ebe ha nọ kwụọ gị ha anọghị na polytechnic kwụọ m na ole ndị kụrụ gị ha ndị ụmụ kọt ụmụ ayezi nwa ya ọpara ya na ụlọ ọpara ya ọwụ dị ya members o jira shi nwokwu gbuo m ka m nwụọ nwe were shoe m and shoe m na ama m ebe o ji ya agaga because ama m si ọ na ọwụ onye na-aga dibịa nwe were shoe m were chaa ma ego m ma foonu m ihe niile enwe ma m foonu ugbu a eleshi ha mere eleshi ha kụrụ gị ha mere na o mere orole 1 week olere 2 weeks olo 1 week now 1 week ebe Friday because I mere m arrest yesterday he mega 2 days ago or 3 days ago 3 days ago 3 days ago all right yes so mele anya ndị ịhụrụ akpọrọ anyị je hospital nye anyị police medical report mụ na my brother ha kụrụ gị na ya brother me na my brother kwụcha anyị ole na ndị nwoke anyị dị ụmụ nwoke ise ofari late and ka ahụrịkwa late ọkwa ọkwa nne m na onye domara ya ala ọnụ ugbu a onye dowara ya n'ala ọnụ ugbu a so and with that kwa ya na frustrate kwa anyị kemgbe ahụ ọ na-ekwe anyị si anyị zuru ike ọ na-ekwe anyị si anyị ṅụrụ mmiri tọ olee ihe mere ọ chọghị ike property nna ala nna nnụ ama m ihe mere ọ chọghị ike ya ni because ọ sa ahụwụ nna m ọ bụla ọ sọrọ ya kemgbe anyị agbaala ya akwụkwọ savụọla ya akwụkwọ si ya ngwa ya bịa kere anyị ya no way ya enwebeghị anyị emefuobeghị ya si ya bịa kere anyị ihe nna anyị no way so anyị narịzi
unstranded. Even more when also chuma mwa mwe bem gabala because akam akakwam kugogolo luwa. Yaho ala anyo Bobble no iri develop. Yaja to ya kareya. Even when to me bem agesim ezobodo no mo okwu onu. O manana ozobodo anya manana. O me ni onu. O me na ya onu. O me na ya onu potu okwe hu. Okay. Ozobodo anya me na ya onu okwe hu. Ọ bụla onye obodo anyị mere ọnụ ọ na-ekwe ya wụ ihe niile ya wụ. Olee ihe mere chi ihu ndị eze na ndị ihe akpege ndị kabinet ikpege ikpe? Ọ wụ ọkwa dis ala orekpara anyị agbaala ya akwụkwọ na nke onye eze onye eze is there eze elect no there with ndị obilobi echi a chọrọ ime ego ikpe ọnụ ya kpọ ndị polisi. Okay. Ndị polisi ihe emebe na village anyị wu merim nnekede kemma nna achị nwụọ m ya kpọrọ ndị polisi ba n'ime obi eze ma onye ọbụla ma arrest mee my brother arrest to the extent gbanwochi nwo weta one of my shoe gbanwochi nwo weta one of my shoe which one of my shoe eji m ofu ukwu shoe m and ehiri m na state CID 3 days with my brother. Which ogwara nwochi nwoke ugbo m ka m ha fụtakwala from ije ahụ but Chineke mebiri mapụta otu m nọ. So olee ihe chọrọ ka ndị mmadụ n'ugbo aka? Achọrọ m chi ọhanaeze nyere m aka ka m mara kpam ga-esi eme ihe a. Gịnị jikwana gị laghachi Malaysia? O ma m ihe ji m because eji m akwụkwọ lọta. Akwụkwọ ahụ iji lọ, how many days ka ha nyere gị? E nyere m 3 weeks. 3 weeks. Nọla how many days ka mgbe lọta? Anọla m up to 4 years now. Hey! 4 years. E nyere m 3 weeks to do everything and come back. Anọzi m obodo a visa ma anwụ m n'aka which ọ kụrụ m aka si m amaghị ike ịlaghachi. Ka ọpara nne gị kụrụ gị n'aka na ị nweghị ike ịlaghachi Malaysia again because ọ hụrụ anwụ the light of the family because ọ chọrọ nwe onye ọbụla aga aka ya na the family ya hụkwana se ebilite mana m and ya onwe ka ya kwana enwekwana ha ọ na-anụ ọwụ o ji atụkwu gị isi ihe nna anyị nwere wee bise ọ na-ekwedị ka anyị mara ha ọbụla ọ na-eme ala niile ọ na-ere ọ naanị signature ya ọ na-akpọ anyị ọ na-agwa anyị ọ na-eme ka anyị mara gbakwa anyị si ya hụ ree ya ahụ ga-edoma ego iji mecha anyị case. Aha ọpara nne gị ọ gịnị? Aha ya Moses Anọsike. Onye? Moses nna Anọsike. Okay. Nke wụga ụlọ gị ole aha ya Dekin aha ọkwanụ gịnị? Aha ya wụ John Ọkanne Anọsike. Okay. So nwe na-emegide m to the extent ama m ihe m ga-eme mana ọnwa ihe mere m ji gbara bịawa ebe a. Ọ dị mma. Si m bịa kọọla nụ. Ọ dị mma nsogbu anụghị eji m n'aka na ụmụnne anyị ndị Igbo anụkwala ya ndị nekede ndị ụmụ erim ndị ụmụ dibịa ndị Owerri West eji m n'aka na unu anụla and ụfọdụ n'ime unu ga-ama nwanne anyị nwoke a anyị ga-abanye n'ime ya bụ okwu n'ihi na nke awụ akụkọ mmegbu anyị ga-eme investigeshọn anyị chọpụta kpọmkwem ihe ebe mmiri siri baa n'opi ụgbọgịrị mana anyị na-arịọ Moses Anọsike na kedu afa nke ọzọ ahụ John Ọkanne Anọsike ohere dịrị unu ịbịakwa bịa kwuru ọnụ unu n'otu Protect the Weak International Foundation. Ndewo. Thank you. Anyị ekwuchakwa aka ọha na ọnụ ka m n'aka wụ na afụcha anya vidiyo biko nụ nwere ewekwana iwe ka m na m kọrọ ọkọ n'anya na nya bụ ife nwere ka o si dị biko nụ gịa na m ntị ka unu ghọta ihe dị na-ekwu na ya vidiyo anụnwa na ihe anyị na-ekwukwa bụrụ ife akwụ n'ụtụtụ ka anyị na-ekwukwa na mgbede biko ịnọrọ mgbe ofesi nwekwa ka ife si wee kpagido gị fụ na ịma ntọrọsụ nwanne gị ịchọọ ikwu na ibe nọkwa ịlike ịtọrọsụ very well ka ọlụ alụ gị ụlọ maka na Bible say there is a stranger that seems closer, there's a friend that sticketh closer than a brother. Biko kwana no biko ka iwe aliko ji na-eme ife nwanne mmiri abaa gị n'anya nsọkwa m na ụmụ nwanne niile dị bad onwere ndị ụmụ nwanne fanye goolu aka ma na-eji akụ na ọbafa ya bụ ife baalụ ji n'ụlọ nwekwa ndị ụmụ nwanne dọgwo vam tisa ezinụlọ wee bụrụ ekworo na anya ukwu dị n'ime mmadụ nwekwa ndị nna mmadụ na fada wicked na fa emenwe ajụ ife until ego aba ha n'aka because I say the love of money
not the money itself. Ego abụrụ ife ọjọọ, n'ọzi anya izi esonye bụ ego bụ ife ọjọọ. Biko na-ekene m Igbo niile, ekene ife na-emere Igbo ife ojikada ka ya chịkọta ọnụ n'ụbọchị nke taata. Biko ka ọ dị nọ mgbe ọzọ.